ndị gị niile anyị jikwa na ọjị n'aka n'ọkwa na ike agba nwoke William George Okeke kọbịa bịa ka n'ọjị kpọkụzie nwanne gị ugwu na-akpọkụzie George Okeke nwunye ihu abatakwa n'otu n'otu n'ọkwa nụchi Igbo pụtara na-ejegwepụ ụzọ ejegwepụ ọnụ otu ụbọchị Igbo pụta otu ọzọ omenụkwado na ndị gị Chiefo Okwenenu asị na-edekụtara ọkọkọrọ ekụtara nga n'nga ụnụ elekwa ndị ụnụ na-eri ụnụ ha na-aṅụkọ ndị ụnụ ha kwụ erikọ ndị ụnụ ha kwụ erikọ si ha bata n'otu n'otu ịgbara ike bụ ọnụgo na ndị gị ama ndị a na-edebecha adekọ obodo ụnụ abatara soro tara ọjị Uchenna Nwike na-ese usoro na egwu akpọkwa m ụnụ nwa ike akpọkwa m ụnụ bụ ike akpọkwa m ụnụ ihe ike abịa mụ na ezinụlọ memụrụ ikwu niile ma ọmụ na ọgọ na enyi a sị na ụnụ batakwa ndụ ekete nyọ a sị ngụ batawa ịkpọkuo ndị gị niile kpọkuo Sagasiti ha kpọkuo Tankwa ha ndị niile ụnụ na ha na-erikọ na ndị niile ha so aṅụkọ anyị na-abata n'otu n'otu resịrịtara ọjị n'ọchị ihu akara aka mmadụ ike ụnụ abatara tara ọjị a sị ka anagodo ha eme ike eji bụ unu na anyị na-eme ike eji ihe anyị na ohu mmụọ na nnụ mmụọ ndị ife nwa na-adụ mmụọ na-anabata n'otu n'otu tankansụl Chiefo Okwenenu bata n'otu n'otu Okereke John anyị John Station 2 nwa dibịa ada egbu nzu n'anya a sị ngụ batakọbịa bịa tala ọjị ọkwa azụ ike nwa nke Okoye emeso ejeso nke nwata nsị mperiko ma Okoye ewu nchọkọchọkọrọ ọkụ ọkụ ji wee chekwa ihe ọnụ mmiri jue na ọ na-ana asị m nchekwere m mma mmadụ tekwu na aka nchere m njọ ndị ji eji eri isi unu ọkwa ihe ngwadebere unu maka egbu m ngwere amaghị m ihe tupu ya atọ ngwere aba aka ezigbo kwa aka adịghị m anụ so unu bata n'otu n'otu anyị ka enwe otu ego ndebe otu niile ebe mmiri sọdebere unu ndebe mgbe ahụ ọcha ndebe mgbọkwọ asị m batakwa mgbe ebe tala ọjị uche na ebe na-agụ nke nkụdo aka ogbo ya ma na-aji ike na ogbo ya ma na nke ndọrọ ọdụ gbee igbe ọ ike eji ka anyị nọ n'ime ọkwa na odere igugu ndị ichie afọna n'aka ụtụtụ etakwa na ọgọ ikwu atọ onye emefọrọ ata ogilingoli ọgụ elinwe okoro ebe mmiri sọdebere unu tala ọjị ndị niile bụ ikepụtara na ụzọ na-ere na ntụmaka ndị niile bụ nchọkọchakọrọ ọkpụrọkpụ wee chekọ ihe ọnụnọ ọ na ọjị ka anyị ji nyere n'aka ụtọ ka a tọwara wee tọta ihe ọma ọ na-eme aka ọrụ ofe ka ihe ejiri eme ọya sichi n'ọyị ka ọyị na eke Moses Odegwu Igube anyị ji ọjị n'aka nọ yiri danga ahụ unu dobere n'ọnwa nwa tụtụ otokwuru ka anyị nọ n'ime o mekata aja aha ụtụtụ eje mekata omekata aja aha a sị m ndị eji ekpọkwuo ndị niile ọwụ na ha n'otu n'otu si abata na Chiefo Okwenenu tata ugbo oyi egbugbu achụwa aja chụcha aja n'ụbọchị nke taata onye ọwụ na-asị ihe ọjọọ ga-eme nwa mmadụ ibie ihe ọjọọ ejije mere ya na ezinụlọ ya nọọ ihe anyị na-agwa unu ndị gbọsiri ọgwụ ndị ka na-agwọ ọgwụ ndị ọgwụ dị ire n'aka ha a sị m unu bata ana izu ọgụ na ihe mere onye zuzugbe a sị m unu batakwa mbekọ bịa bịa tala ọjị ana ụmụlọọlụ aja ana ụmụlọọlụ ana ọka igwe ana Anambra ana Enugu ana Ebonyi ana Igbo zuru Igbo ọnụ ana Biafra ana Naijiria na Afrịka n'ụwa niile anọ m anabụrụ ji ya bụ ede ya bụ nkwụ ya bụ ụkwa ya bụ mgbọrọgwụ ya bụ ahịa na ya bụ ofe egbo nne ewu ifu ọcha na ifu ojii niile ịgba nkịtị ngịrị edo biko akpọzukwa ene m unu kpọzuo na onwe unu ahụ ụdọ ogwu ndị ejezie nke na okogwugwu achịka mụọ na arụsị nri eji nwa ya n'ọrụ ọkacha metara ya bụrụ asị ọhara na-eke ọsụ oge mmụọ na mmụọ ndị na-ezozuru eje mụrụ na-ebere n'ihe ibi na-arụ nka ngwara na ezi na oge ndị ejebe ọkụ afọ ezumezu ọfụ ụdọ ọfa na ọfọ ndị bụ nna Chiefo Okwenenu n'ọkwa na olu onye ojeruchie wee na-asị ndo nnu biko ya bịa mere ka ya wụ ụbọchị na-afọjiri ọkọpịa ya ọnụ a na mmụọ na-arụsị ọna na-emu nwata ndụ ekwembebịa chee m zere ọzọ ekwembebịa kpụ n'okpu eze n'isi m akwụkwọ mmụta m ma ahụ ahụ na amakwa m ihe bụrụ ngwere nke njem nke tọrọ ngwere aba a sị m marakwute ya adụ mma akwụkwọ akwụkwute ya adụ mma adịghị m ụkwa aka adịghị m anụ a sị m na agbachakwa na ọ bụrụ na isi m mee okwu onye si arịba na ihe abara ọnụ ọkwasiri ihe ọ nọkwa m ike jikọta ya bụ n'oke ọdịkọta ya bụ n'oke onye ọrụ isi m na-awa aja onye ọrụ isi m na-ezu na-awa aja enyi eji ewere nke ya chụọ ebe hụrụ na anaghị m eche
amaghị m nke bụrụ mgbe nke ndị ama nke tọrọ mgbere aba a sị ihe onye ọ na-echere ya ka nke m metere chee m nwaghị ebughị ihe onye ọzọ metere onye ọzọ agaghị ebughị ihe m metere onye na-ejekwa eje arụ ọrụ ka ha wee rụọ anyị n'aka ka o wee wụ na anyị metere na ndị a arụ ọrụ ọcha dosa anyị n'ihu jedesi n'azụ were ha anyị rụọ ọrụ ọrụcha dosa anyị n'azụ jedesi n'ihu were ha anyị rụọ ọrụ ọrụcha dosa anyị n'aka ndị jedesi n'aka ekpe were ha anyị rụọ ọrụ ọrụcha dosa anyị n'aka ekpe jedesi n'aka ndị were ha nọọ ihe anyị yọrọ unu maka na emere na ihe na-egbu dike ebere be anaghị egbu ya ọ na-eme na ejigbo dike n'oge jewe mgbụrụ ma dike n'isi ọ na dike n'ihu na mmiri ọra na-agba nke iwu ahụ ka a na-asị ya a sị m ka anyị sonye nọrọ n'ebe a ndụ anyị na ibe anyị na akwa n'ube na ọgụzie na-ajọ ihe ka ọwụ anọ m n'ọkpụrụ juru ebe a bụ mma kwuru ga-eju na ya aka ya mma ebe ụlọ hapụrụ ezinụlọ unu n'otu n'otu skul ga nọnyere anyị tatawa ụbọchị ogede tatawa ụbọchị onye egwu izu ọgụ na ihe mere onye anyị si doo biko onye ọ na ihe na-esi ike n'ụbọchị nke taata ka anyị na-akọcha mmụọ n'ụbọchị nke taata na ọ ya dụrụ narị nrọ ụzọ m ụzọ m na o si n'aka anyị onye ọ na-akpa na nwa ma ọ ya enweta nwa onye ọ na-akpa na di ọ ya enweta di onye ọ na-akpa na nwunye ọ ya enweta nwunye onye na-enweghị ihe ọ na-eme ọ ya enwe ihe ọ na-eme onye nke ọ na-eme anaghị aga aga ọ ya ebido gaba agaba nakwa ọ na-eme Chineke wepụ mmadụ ije were onye na-achị ya akwụghị enweghị ihe ọ na-eme nwere isi onye na-enweghị ego enweghị ihe ọ na-eme nwere isi anyị si Chineke Chukwu okụkọ abịa nke ụsụ niile nke ndị agha a sịrị gbachite n'ụbọchị nke taa ekwe ka ihe anyị sịrị dị n'iche n'iche aka nke mkpa na-akpa anyị si edo anyị amaghị ka ị ga-esi wee nye ọdụ mma kama na mma agọ n'ụbọchị nke taata ụbọchị oyi egbugbu izu ọgụ na ihe emere onye ka bịa nwee ihe mgbanwe na ndụ anyị niile ka bịa nwee ihe nrụwa nwa na ndụ anyị niile ka bido n'ụbọchị nke taata onye bụ ịnyanya na ahụ ka o si ebe a na-apụ ịnyanya aha na ụnụ ahụranụ ka anyị si akpata ụnụ ahụranụ ka anyị si eri ihe anyị tọwụ na ọdọsbin ka anyị wụ ụfọdụ na-akpọ anyị ụmụ dibịa ụfọdụ na-akpọ anyị nwa dibịa ụfọdụ na-akpọ anyị ndị dọkịta mana anyị si na ọgwụ nke a gwara agwọ ụnụ ọwụ ndị wụnụ nakwara ya ọdụ mma nke e mere eme ụnụ ma mere o ji dụ mma nke anyị eme ya akacha mmadụ ụnụ n'aka ọ nweghị nke anyị ma anyị eme ọdụ mma kama na ọgwụ dị ire ejekpọwa dibịa gwara ya na ndị onye ndụkwana ya agwọ dọkịta na-agwọ ya wụnụ ọwụ ndị ichie dọkịta na-eme ya ọdụ mma wụnụ ọwụ ndị ichie prọfesọ egburu ebe ụnụ ọwụ ndị ichie afọ agbara akpa ụnụ ọwụ ndị ichie nke a rụrụ arụ ụnụ ọwụ ndị ichie nke a ga-eme ya kacha mma ụnụ ọwụ ndị ichie anyị si ebe mere ka ike mgbe anyị tụnyere nke aka wụrụ akụ n'ụwụ ndị ahụ n'anya a sị na ezigbo onye ji ekowu nke dị mma ya akwanahụkwana ya mgbe na-asị na aga aha anyị bara ike eji nne n'anya ụnụ ahụ na obodo adịghị mma n'ụbọchị ajọka kama na anyị nọ nwoke na nwaanyị na-edere anyị ije ọjọọ ewere ọkpa eji etiri bụ chitis ka o wee mere wee gbajikwe ndị nke ọrụ na-abụ anyị aka ọjọọ na-enweghị ihe anyị mere ha ha ga-eji etiche aka ha tụpapụ anyị aka ahụ gbajie ndị ọrụ na-ele anyị anya ọjọọ na-enweghị ihe anyị mere ha anyị si anya ahụ kpọkwa ndị akụkụ isi ndị ọrụ na-ekwu okwu ọjọọ ka ha wee kwugide anyị na-enweghị ihe anyị mere ha ịna-adakpụkwa ha akpọ ha dakpuo ugwu ndị ọrụ na-echere anyị echiche ọnwụ ike ha gbabiri mmụọ n'ike ha ruo na ndị mmụọ ha ruru uke ha ha bụ oche nọrọ ebe a chụọ maka ha na-achịta azụ ha ihe ndị nọ n'ụwa anyị si ndị ọ na-akpụ egwu eche anyị ha na-eji egwu egwu ọ bụsi ezinụlọ ha ha bụsi ezinụlọ ha ụmụ ndị ha rụtara anyị egwu abụọ onwe ha ndị bụ mmụ eche anyị na ụdị dị njọ ha wee mmadụ eji ekwusisi ezinụlọ ha ha bụ egwucha ha enweghị ihe ọzọ ha egwu abụọ onwe ha ndị bụ ụda eche anyị na-enweghị ihe anyị mere ha ha bụ ụda ndị eji ekwusi ezinụlọ ha ha kwụsịta ha ahụhụ ihe ọzọ ha ya-eme ha ji eji ekwu ụda ma kwuo onwe ha nwụọ ejirebe dịbịa ka eji egwu ọgwụ ọjọọ ka emegide anyị na-enweghị ihe anyị mere aka nsị na aka aja ndị iro anyị ji ebe aha ọnụ anyị wee na-asị n'ụdị ọnụ biko njọ ruo ya hụ njọ ruo ya hụ njọ ruo ya hụ njọ ruo ya wụọ ọhịa anyị na-ayị unu ọhịa anyị na-ayị unu na-eke na-ayị unu n'oge na-ayị unu na afọ na-ayị unu na afọ tunu ebe gbatara na ayọ ọsọ enyemaka maka ụbọchị a ha nke anyị nọ n'ime ewu ike eji ọkụ expenses ka e mere ihe a anyị nọsị ji esi n'ihu si na asụ n'aka ndị si n'aka ekpe ga-esite onye inye aka obere azụ eji ekpata obere nkụ nnukwu azụ eji ekpata nnukwu nkụ e were obere ihe kwa ụzọ nnukwu ihe pụta ebe ahụ ọtọ mana anyị si ga-ewere nnukwu ihe na-eji ekwuru anyị ụzọ anyị wụ ndị obere pụta ebe ahụ anyị na-agasịrị iwere ọhịa anyị na-ayị unu ka ihe ọma ga-abịakwute anyị bịa dịka ibi na-agaghị ata ata ọzọ ka ihe ọma bịa lụọ anyị niile na-ahụ dịka akwa anyị nọ ndụ wụrụ arụ onye ọrụ ga-eji soro mee ya
ihe ọma wụrụ nchicha ọ na-ata ma ọ na-atịrị m onye ọ na-amara ka nchicha si adọ onye ọra sị na ihe ọma adịghị mma etinye shuga n'ọnụ ya ji egbupụo ya onye sị na ihe ọma adịghị mma etinye honey n'ọnụ ya ji egbupụo ya onye sị na ihe ọma adịghị mma o nweta ego ọ ga-eji wee zụ moto ya ga-eji egboro igwe jewe Lagos mana anyị si Chukwu na ndị a onye ọ naghị onye ga-enyere anyị aka onye anyị ga-enyere aka Chukwu na ndị a na biko si na-ekeshọn ha rutere anyị aka maka ọ dịrị olu n'okwudo na nda ka ya mmepụta iwu ndị ikiti a anya ma ka anyị esi wee dị ọdụmma kama na anyị na-aya unu ihe isi ike ga-eji ewere ihe nnyaa ụbịam ga-eji ewere ihe nnyaa ihe anyị ama ka anyị esi ebe ga-eji ewere ihe nnyaa si ya ga-ezitere anyị onye inye aka sizitere anyị nwoke na nwaanyị ga-enyere anyị aka site ndị ọcha na ndị ojii ga-enyere anyị aka si na-ezite ndị ahịa si na-ezitere anyị ndị ọrụ si na-ezitere anyị ndị egwu ene anya hụ na mkpa akarị obodo Naijiria adịghị mma ọwụ sọsọ bụ ebube ka ọ ka njọ maka ka m na-ebe ka ikwu na ibe ọgụ na enyi ụmụ na ụmụ na-ebe otu ọkpa anaghị acha mbara ọwụ ha na ụbọchị dị mma enwere ike ndị onye na-abata ọkpụrụ ego onye na-abata ọkpụrụ nama mana anyị si ka ebe ha anaghị na aka niile ya aka mma unu eruo anya unu ahụ na anyị na oke tụta mgbere tụta n'obiko anyị nọ ebe onye si wepụta nke oge abịa nye anyị n'ụbọchị nke taata anyị ga-enọchi mmaji kwuru mmaji onye wetara nke obere na aha ọzọ ya eweta nke nnukwu aha etu ewepụta ya ọ ga-adụ ka ọzọ mmiri ikiri na-agaghị ata atọ ọzọ ọhịa anyị yọrọ maka obe ka o nweze ebe efu na mba anyị ebe anyị tụrụ aka ndụ anyị nweta mgbe ebe anyị tụrụ aka ego anyị nweta ego ebe anyị tụrụ aka ihe akpa ihe emume ọbazuru anyị okete mara anyị ụma ọhịa anyị yọrọ n'uwu ndị ichie ọhịa anyị yọrọ n'uwu ndewu nna anyị sị na ọkụ unu gere anyị n'aka ọ gaghị erukwe n'aka anyị jee nyụọ Chukwu na ndị anụ na anyị kwa ha ekwe n'ọkwa nwanne nwa tụta otokwuru n'ọkwa na ihe anyị na-ayị unu wee na-asịzi aka ndị ji eji ekute mmiri ka aka ekpe bịakwachasie ya ike ka aka bụ ezu ezu ọba abịrị ka ọ pụta mmanụ ka abịa dịka ọba mmiri ọnụ ka ọ gbaa ụfụfụ gidigidi ya na-akpụ ọhịa o dere pụọ gbapụta anyị ụlọ ihe anyị na-ayọ a na-arịwa ọkọ ihe eregbu na anyị a na-ajụwu ụlọ ihe ajụgbu na anyị n'ụzọ ka ụwa anyị ga na-aha ụnụ gwara anyị na nwa agụ anaghị ata ahịhịa na ọ ga-ada eji ụkpa nri onye a na-eme nna aga ekpo ntụ okpo ntụ ada alacha aka ihudu mma anaghị adụ mma ịtụ mbọ a sị na oji ozi anaghị ekpo ọgwụ n'aka abụ ajọ mmụọ na ajọ mmadụ chọrọ ike anyị ụnya ji atụgharị ya jekọ ihe ha n'otu n'otu na ahụ ha ihe ike anyị na-eme anyị wee na-ayọ onye nọ n'ọdụ ka ebụrụ onye nke eji oji ahụ na ajọ ihe dị ka ya adụ ha n'ihi na ụkpọ ọnọdụ n'ọdụ nwere onye nwe ya enụ m nke m wụ ụzụ ahịa ọhịa anyị na-ayọ na ngosi nwere ụzọ agba ebifu n'akụrụ ya nọ n'ime ọhịa anyị ji wee sa adị ụlọ abịa igbo abịa igbo abịa olu igbo ọnwụ anwụ igbo mmadụ ndụ ji ewuru otu ihe oyiwe igbo ọrụ igbo were ihe onwe ha anyị nọ na-egwupụta n'ahụ ka eji ekpe aka ji n'ihe ụnụ kpapụtara ka anyị ga-enye unu kpapụta efi anyị enye unu efi gbolu unu na mata kpapụta ebu na anyị enye unu ụnụ akapụta ewu anyị enye unu ewu ụnụ akapụta nkịta anyị enye unu nkịta ụnụ akapụta ọkụkọ anyị enye unu ọkụkọ mana n'ụbọchị nke taata ya bụ ezumezu ezugbo o zuru ezu anyị wee na-ayọzi unu ụnụ anyị kwa ha akpapụta ọnwụ ike ụnụ anyị kwa ha akpapụta mfu ụnụ anyị akpapụtakwa ihe agaghị n'ihu ụnụ anyị kwa ha akpapụta agakọta n'ihe ịhụ anachi ebe azụ unu eletụchi egwu ka anyị wee gbochie ajọ mmụọ ka anyị wee gbochie ajọ mmadụ ka anyị wee gbochie ajọ nwoke ka anyị wee gbochie ajọ nwaanyị ndị iwe n'obi ọchị na-eze ndị ebe ọzọ na-egwu ekwu ezu n'ọnụ ndị a na-ekwu ọzọ n'ọnụ na-eme ọzọ na omume ndị ọkwa anyị na-azụ ọkpado anyị na unu eletụchi egwu na ha eherutebe anyị ọhịa anyị na-ayị unu maka unu nwaji ji ọnụ nwaji mma ọnụ unu gwara eri anyị na-ayọ aga anyị si wee nọrọ ndị unu si bịa bịa dewe anyị ji na mma anyị so owuwe ndị ọzọ ma na ọba agụwa ọfọ na ọsọ ha anyị nsọ dotu biko Chukwu na ndị a anabe kasa mbere ebe anyị ga-eso wee keta oke ihe ọma anyị dị n'elu ya bịa bịa rituolu na anyị n'ana nje na na bịa pụlitere anyị ome ka anyị jide aka jidesie ya ike maka nke o ji n'aka na aka akụ ya na-apatakụrụ nwa ọdụ ugwe onye ka emere iji obi adị ya mma ọkwa ihe anyị na-ayị unu bịa bịa chekwa na anyị ka ichekwa isi chịkwara akwa ata ha ata bịa bịa kpuchiri anyị dịka ọkọ kpuchiri akwa ya na ụmụ ya unu ekwukwere ka anyị dị ka nya na okweghị omume ọzọ bịa bịa mee ka anyị dị ka echi anaghị agwụ agwụ olụkwakwa echi akwụkwakwa echi olụkwakwa echi akwụkwakwa echi ọhịa anyị na-ayị unu sunudo unu biko ọ na-eme nwata tie nne ete nne ya tie ka ihe ọ na-eti mkpu ya agwụ anyị azụ akwa ọsọ mmụọ echi nkwaghachi eke ndị izu orie ndị ekwu na orie niile agwọ ndị a ka ịma ahụba ndụ abatakwa mkpọkọ ụnụ ahụkwa ahịa dị iche iche anyị azụ anyị sị ndị bụ egbe were egbe ha tinye n'ọbọ ndị bụ mmadụ ego were mma ha tinye n'ọbọ
anya ji eji eba ndị iro n'ime ọhịa ihe anyị kwuru ụlọ Ikeji odiri ọ bụ onye ọna ji wee nọta dị mma nke onye ọna ya eji wee na-achị ya aka ya mma niile nwoke tụburu niile nwaanyị tụburu eji wee bata Ikeji ya ka anyị na-anaru ka anyị onye ọna na-achị ebe o si akpata mmadụ kwuru mmadụ ka ọ ya abịa anyị wee si unu n'elu na ihe anyị yọrọ ahịhịa wa ahịhịa ihe akwa ahịhịa ihe enwe enwe ahịhịa ndụ ndụ ahịhịa nka nka ahịhịa ọmụmụ ahịhịa ụba ka anyị kpatawa akụ ka anyị ribe akụ ihe akụ ha iri anyị n'ezinụlọ ka anyị derewe ọkụ ka anyị narawa ọkụ ihe ọkụ hapụ iri anyị n'ezinụlọ ụbọchị nje ụkwụ ahapụ ịpụ anyị ama ọpụgodo ahapụ anyị ga-eji wee kwadoro mma nke anyị ga-eji wee bata karịa mma ọ bụrụ anyị na-ezinụlọ dịrị njọ ihe ka ị ga-aga sie n'ụzọ nwoke na nwaanyị chere anyị nke ọma rutie ya aka maka ote asa ka nna m si adọwara bie onye batara onye bụ ihe nke bụ ori elu mana onye ọna chere njọ ji eji ebu ụzọ kpochapụ onye ahụ ezinụlọ ya na ihe awụchi nke anyị bụrụ ọnwụ na mgbam ahụ ka anyị gbara ọnwụ na izu ọhụrụ ka anyị batara anyị wee sị ụtụtụ ọnwa biko kwen ụtụtụ ọnwa biko kwen chukwu na ndị ahụ n'ọkwa agụ ekwu ụtọ agụ ekwu ntụtụ pụta bịa mee ka ọ wụrụ egwu na amụ ka anyị ga-eji wee na-eteta ụra kọdọwụrụ ori na ọnwụ ka anyị ga-eji wee na-agụrụ ụzọ kọdọwụrụ agụrụ ụzọ gụọ ntụtụ pụta bịa mee unu ka anyị ọnwatụta ruo anyị na-ahụ dị ka akwa ọkwa na ihe anyị yọrọ unu ka abịa ebe were ebe nke enyi anya mbe bụkwasara n'ime ebe anya mgbe n'ụwa ahụ ebisa anya nwa aka n'ihu agwọ mmebi izu ọgụ n'ime ebe onye ka ndị were ebe ndị Igbo were ebe Biafra were ebe Naijiria were ebe Afrịka were ebe ụwa niile ụzọ m na ụzọ m na ikwu na ibe ọgụ niile nwunye na ụmụnna anọtara dị aka ji ọgbọ ọkpụ niile nọ ebe a kobe abịa tie eche dịka ọnwụ nkechiri kpa ndị nke eluigwe sịbịa bịa gbere anyị orịọrọ nke dị n'ihu na n'aka niile aka mana ihe anyị ka ndị ana dị na ka ụzọ anyị hapụkwa ịda dobiko Chukwu na ndị ana ekwe na ọjị nke anyị chere unu n'ihu n'ụbọchị nke taata nke eji emere unu Ikeji Yoruba na-akọ ya akọ Hausa na-ata ya ata anyị Igbo ji ewe akpọkọ unuwu ndewu nna tanya n'ogbe tanya na mkpụrụ takwuo na n'ibe onwe adụghị ọcha dị na ya sachasịa na ya onwe adụghị ọcha dị n'ahụ anyị sachasịa na ya ka anyị bụkwa anụ ka o rekwe mana ana mana ọhụụ Okay, me they go with the I let you get what you did. Yeah. I'm going for it. I'm going to do it. Okay. Your way. Nke a wee m ji eme St. Pericom Okoye Ikeji ọkwa ewu wee batazie n'ụlọ ebe mmadụ bụ ewu a sị ha mba ya mma na achọ m na aha na-aba ha n'ahụ ya ada anyị mma anaghị eme by size mana ile ya anya ịhụ na ọ bụ ka ejere ya ahụ ewu a dụkwakwara iche were mmacha isiere m ihe ndị ahụ ebe nwayọ maka mma na-achọ ọbara ọ na-aṅụ ihe a wee wee ji emere azụ ike nwakwa Okoye emetụ edezuo nke n'afọ na Ikeji nke wee eziokwu na ọ sị na-aga ha esi eme n'ụwa ka esi eme n'eluigwe ana ebe ọnwụ na okwu jiri ya wee nara ọ na-eme ndị mmadụ pụtara ha na-ajụ gịnị mere m ji eme Ikeji nsị ha na agaghị m ị na-eme ya ma ọ wụ na abụghị m ya wa asọ n'aka ndị ihe 2017 my father na-anwụ sị na agaghị esi eme Ikeji si na ntị aga nje emere ma ihe meziri m ndị oke ọha ndị mmadụ bịara ọgwụwa m sị na emere mbebeghị mụ na akwa nna m eme na Ikeji amaghị na ihe a chọrọ ka m etikpuo m ka mmọnwụ oru ụbọchị ya ekwe ka ọ dị Ikeji dị ka nya ụzụ m nkụ ichebe ụzọ bịakwute m na m ji eji eme ya aga echebe anyị sị mba na m ihe emie na-arahụ ụra ebe 2 AM otu nwa amadi ya na-akpọkarịsị akarịsị maka ibe na ndị oru n'ebe a ebe 2 AM kute enu sị na ya nọ na asụ na ebe Pericom Ikeji mana na gwara m
na mmara aka ahụ o si ego na nsị aga ji eme ọ na m ejighị eji na ndị ebiri ebiri ikwu aka na akpagota ego sị m na ya ji nke a sọpọt maka Chineke kere mụ na aga tututu ụzọ ahụ wee hụọ onye iberibe dị ka mgba na-abụghị ike gbanyere zụọ na mmalite ihe nọtaruo ebe a akwadobe Ikeji kwadocha Ikeji ọ na-akụtu otu mkpụrụ mmadụ anọghịte ọ na-akụ nwaanyị otu mkpụrụ mmadụ anọghịte ọ na-akụ ihe dị ka tu ha akwadoro ịkụ na nsa na-abụghị ike weta ka emepe Ikeji na agụọ na isi na isi aga were ọdụ ka eburu ọrịa ma pepere dị pịọm bemju o mezie na nza ahụ amaghị m ndị ihe ahụ meziri na ibe m na-eme Ikeji n'ụtụtụ ndị ichie a na-akpọgharị mgbe ha kpọrọ Sododu biko ihe a wee ezumezu ozugbo ihe a wee eji emere mezuo Ikeji ndị iro ahịa na-eto anyị si na nwoke na nwaanyị si na ọya ha adịrị anyị na mma ka esi akwụkwọ elu ọha maka akwụkwọ ofu aka ya ahụ ofu aka ya mbụrụ ya n'aka onye ọzọ bụ ndị egwu ọzọ ọkwa nna di m na-agbada agbada nkịtị na iwu nwa okorobịa na ọka isi amụkwụ na ma nwanne nya ike ike na ike na-agwụ agwụ eke blak ahụ ụmụazị ha amaghị ihe a niile ha na-anyụ otu na ọka na onye niile nyụgara mmadụ ahụ ejidere ya nkịta m nna ka na-ejide nkịta butere m nkịta nke a wee ewu m ji emere onye ụwa m nwa nke Okoye emeso ejezuo nke m aka na nwa onye nwe ngwuru a onye maka m ji emere Ikeji ya nwoke na-ata aja ike ihe ọwụwa ọkọ dị ire ọkwa n'ịkpa otu nwoke dị onye ma obi last hiri agụ na lineage anyị saịda maka mgbe ahụ ọ na-eme kpapụ iwu ojiri agụ bịa na mgbanago ebe ọ wụrụ ewu ka ọ hụrụ ebe ahụ kpụrụsi ewu niile ihe ọ na ọ hụrụ ebe ahụ buru ya n'ana so ya nwoke na-akpa aja ike mgbe dionu mere dionu mee o wee tie ihe ebuka mana oke ndị niile ọ nọrọ ama mma onye na-eme ka ebube si eme mere nju esi na m nwere ji nnukwute okiri ya mere ya Ikeji a na-agba esi ochi n'ihe chichi were na-ahụ nke ahụ abọnkọ na-azụ chichi hụrụ ya ọnụ ndị ichie ọnụ ọwụ kịtara amụta na ihe aka ọnụ ma ihe na-eji nke a wụnyere ka nụ na-azụ ike a na-abụ onye isi egbe ọmọkoro o wetara ya ọsị ka e wee mere onye ụwa Ikeji mekwuziere ndị ikwu nne anyị nde niile na-enweghị ndị na-emere ha na ndebe mmụọ na-eke ihe ọnụ ọ gịnị mere ewu nke na-enwe ndị na-eme ihe ewege n'ọzọ na akwa nwayọ jide na ọkpa ewu
nke a nwaanyị jidere. Ihe awụ a na-akpọ n'ise Onye ọnụ ọjọọ. o ji emere onye uwe ike eji ma ndị niile ndebe mmụọ na-enweghị ndị na-emere ha nke a wee egwu m ji emere ndị niile na-enweghị ndị na-emere ha nọ ndị na-enweghị ndị na-echeta ha nọ ndị enweghị onye nọzi be ha ndị niile nọ be ha gbagoro ụka eji m emere ha ike eji wee na-agwazi ha na ọnwụ na ihe ọma niile dị n'elu ụwa gwụkwa ha anya ha emerela m mana ọnwụ na ihe ọma agụ ha na-eme nsị na-eme ike eji ana m echeta ha ha na-eji ebukọrọ ihe ọma ha kwesịrị imere ndị ahụ na-anaghị emere ha dada m ewere mme ọnụ onwe nke a kama na ndị ọbụla na-enweghị ndị na-emere ha ya ga were n'oke nnatazi awọdụ olibiri isi ọbịa anatazi gịnị otutu Ayaba na-asa ya asa. Oke atụ. dọọnụ chiko na ohu mmụọ na nnụ mmụọ ndị niile ihe ọma na-adụ mma ihe ahụ mmiri nwa njenje nke eji amụ okwu dị n'ụbọchị ọnụ ihe anyị na-ayọ ọwụ ihe niile anyị gọrọ n'ụbọchị nke taa si ya bịa mgbe na-ayọ ọnụ ya bịa mgbe ihe ọnụ anyị na onye ọnasị akwụwa ya achakwa na ata apa na adịkwa na nke ya bụ onye ahụ mkpado na nke a bụ nkwụ enu anyị sị na ya ha agba ka ngwọ anyị na-agba ka nkwụ kpọmkpọmkpọmkpọmkpọmkpọm iko eju ndị ọzọ na-agba spid ọzọ gidigidi ọ na-agịdigidi nke anyị a na-atụ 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 anyị na-eto anyị sị kama a ga-enye anyị ihe ụtọ n'ụtụtụ olu na mgbede anyị yawa ndị tinye anyị ya na ukolo olu na mgbede oje duo anyị nka ihe ọma abịa mere na anyị anyị si igwe ka ọ na-esedo chekwe kpọrọ m ha n'isi ahụ tupu iwetewe ndị nke na I believe that to him what is given, what is equally expected. Now, in how he will go out to Hawaii, to Hawaii, to Hawaii, how will they tell you okay? In how want to obey one workers, and I will tell me a free duty, and will they to pray and even teach it. And I mean, how you are. When I see him in your own, get the must damage for you. I never put me a kind of I want to put it, he said. And I'm going to say wine. Ọ na-eme nwoke nọrọ nwaanyị a nọrọ akụ ọkụ direct ikwe ha wine ya ga wine a sị ya bịa gazie enyi ya bịa gazie anọ m ka akara aka ya dị mma bụ ọpụta ihe onye akara aka ya bụ ọpụta ihe ndị ire anyị heruchukwu ya aka akara aka ya dị mma ya ga-egbu ọpụta ihe onye akara aka ya bụ ọpụta ihe ndị ire anyị heruchukwu ya aka
nke a ozi mmụọ ụmụ nwaanyị ọkwa ọtọ rere ka dị ebe ahụ biko a sị na mmadụ na-abụ nwee n'ụwa agụọ nwoke agụọ nwaanyị ọwụ na mmadụ na-abụ amaghị onwe ihe dịka n'ụwa mgbe otu nwa mkpi ụda amụrụ na Garden of Eden na-akwụla dị odi gbam ọhụụ ka ebe ọkụkọ magoro ọkụkọ sị ihe nke a onye nwaanyị wee nekọta anyị wee sị na ya emeri oriri ya sọ mmadụ na-abụ ahụ n'ụwa ọ ga-eme ịṅụọ nke a ṅụọ nke a ha ekweghị ịwaanyị ha ịwaanyị ha ekweghị ihe ha ọtọ bịa si mụọ ka ọ tọọ ụtọ Igbo mma mmanụ rienu mụọnụ tụọnụ onye chiri nke ochie ya zere amaghị m ka esi agọ mmụọ nwa amaghị m ka esi agọ ya mana a sị m biko na ya wụ ezumezu ezugbo enwe m polisi n'ụlọ na anyị emekwa emechaa mkpọkọ anyị introduction esi na ndị izu ọgụ ebe onye ọbụla si wee pụta a ga-ewere otu ntorọjọ jiri unu ọkụ ebe o si ọhụ my policy not policy pericoma ịma na ibuild legacy dị very very easy mana i maintain ihe so a na ayọ Chukwu na ndị ahụ ka anyị niile nọ ebe a ka Chineke mee ihe ọ na-ebiudu ka anyị nweta onye ga-maintain ba anya mana ọgbọ ọnwụ na-ewepụtazi ede ọjị awazie ọjị ọha na eze atawa ụmụ na nwezu akụ nke ahụzigo ọha ka ọzọ achọ ka m n'ụdị ego ka m njebe onye isi egbe agawagwo ka m n'ụdị egbe biko ikwu na ibe ọgọ na-enye ụmụnne na ụmụnna nnọọ nwa bụ Chukwuemeka Nwankwọ onye ndị izu ọgụ ọmụ junior brother Pericom biko ọ ga-amasị m bido n'aka nne cherekwe ka m nyere gị aka onwere ndị izu ọgụ n'ebe a onwere ndị izu ọgụ n'ebe a onye ndị izu ọgụ onye ndị ihe eme ngwa nwoke kpọọ onwe gị aha ịkọwara ọha na eze n'ebe onye iwere were ọjị aha m Ikenna nna m onye ngwa ndewo udo dịrị ogo ya ti aka were otu ọjị onwere onye ndị izu ọgụ ọzọ na-anụ onye ndị ihe eme ngwa oke onye ndị izu ọgụ na-abịa chekwa na-abịa onye ndị uche mgbe onye ji reteta ụra ya were ụtụtụ bịa were ngwa ọkwa ihe nkwa eme nkọwa niile adịghị ama ama echi onweghị onye ma mgbe ọ gatara amụ ọgọ ya Izuọgụ mma mmadụ ahụmụ oke ọgọ Pericom isi nwaanyị Pericom a nwanne m nwaanyị amụghị ndị adịghị aha ga-ebụrụ gịnị aha m Emmanuel onwere ndị na-eme onwere onye ọka igwe n'ebe a onwere onye ọka igwe n'ebe a nwoke iwu mba chekwe onye amụrụ ga-abịa were ọjị agbata obi na-ewe nwanne ya kpọta ego ma kwesịrị ahụ m kwuru ọsị na onye amụrụ na ya ndewe eziokwu ọ ka na-ese foto mgbe nna anyị ekugo mụ ya eruogbu onye ikike na n'aka m biko Igbo mma mmanụ abụ onye ọkaigwe Ekuzo kemgbe na ọkaigwe orire m ọjị aha ndị ọkaigwe ọwụwa aha ndị ọkaigwe n'isi onwe gị o nwere onye ọkaigwe ọzọ n'ebe a ọ bụ onweghị onye ime ọkaigwe ọzọ n'ebe a onye mba anọ abụ m Chief Emmanuel Ikechukwu Nwokoro onye mba na-afọ weta ọjị n'elu isi nke m na ihe a na-eme taa a ga-eme ya afọ gara afọ o nwere ndị mba anọ ọzọ n'ebe a were benu
APC ọkaigwe bụ nwa mba nọ ka mụ. ndị mba nọ ngwa Ha na-efu chọọchị. o nwere onye Imo steeti ọzọ n'ebe a na-ewetebeghị ọjị ya ngwanụ biko Ọkaigwe nwere ha ọjị. ngwa Ọmụnwa wudo tupu osu ji. Onowu mba anọ. onowu dodiri gị o nwere onye Imo steeti Mbise nọ ya o. Mbise ngwanụ Awụrụ ọkụ ide atọ South. o nwere onye Imo steeti ọzọ n'ebe a na-ewetebeghị ọjị Abia steeti agbata obi onye wụ nwanne ya Igbo mma mmadụ. n'ụnya na ya ebe a ọ pụrụkwa ngwa rụzie cheta o were tia iwere ya ọmụ ahụ ya akpọ bekee ebe a gbara Ifeanyị oke ekpere afọ mmiri ọbụla n'ọnya ọ gaziere elu ji nwayọọ tisie ya ike Aha m bụ Chinenye Ụjọ ụmụ ama onye ngwa. ụnọ ka na-erikwa anụ mmadụ ya ga-ejekwu ya edo o nwere onye Abia steeti ọzọ n'ebe a na-ewetebeghị ọjị Ọkala mmanya. o nwere onye Abia steeti ọzọ n'ebe a na-ewetebeghị ọjị Iron Gate na-abịa o. Ala bụ onye isi maazị o. Otu ka ọ dị. Otu ka ọ dị. Otu ka ọ dị. Onye kwuru ka a na-eme. Maazị o. Ọ ka dịkwa ọkụ. Maazị o. Na you be this. Yes, sir. Papa Yenko. Ọ dị mma. Yeah. Ya dị sir.
Oh, talk all the It's not why you check and bell. I'm not going to check and bell. You should walk better than bell. Either hand or go.